ekele m gị bụ onye ọma na-ege ntị. Gere akụkọ iri gbara elu taa dịka ọ na-abịara gị kwa mgbe. Akụkọ nke iri, Blinken awụchiela na Naịjirịa. Odeakwụkwọ mba Amerịka bụ Anthony Blinken awụchiela Naịjirịa maka njem nleta ọ na-eme na mpaghara Afrịka dị iche iche gụnyere Naịjirịa, Cote d'Ivoire na mba ndị ọzọ. Blinken, onyeisiala Tinubu na ndị isi gọọmenti ndị ọzọ nọ n'ọgbakọ ime ụlọ n'obi gọọmenti Naịjirịa bụ Aso Rock ugbu a. Akụkọ nke itoolu, ndị chọtara onye nke ha na soshal midia. Otu onye amamihe kwuru okwu si na ịhụnanya nwere ike izute mmadụ ebe ọbụla. Nke a dị ire n'ụzọ dị iche iche tụmadị n'oge teknụzụ na soshal midia. Ọtụtụ ndị mmadụ anaghị apụzi apụ. Ọtụtụ ndị ama ama nakwa ndị amaghị ama anọrọla n'elu ekwentị ha maọbụ na kọmputa ha chọta ọdịnobi na ndị ha lụrụ site na soshal midia. Ngwa lee ndị ama ama na Naịjirịa hụtara onwe ha lụrụ na soshal midia: Moses Breeze na Mary Wiseborn, Banky W na Adesua Etomi, Ebuka Obi Uchendu na Cynthia Obianodo, William Uchemba na Brunella Oscar, Simi na Adekunle Gold. Akụkọ nke asatọ, achụtụola onye isi ụlọ omeiwu steeti Ogun. Achụpụla Kunle Oluomo dịka onye isi nke ụlọ omeiwu Ogun steeti n'ụbọchị Tuzdee abalị 23 nke ọnwa Jenụwarị afọ 2024. Ndị omeiwu mmadụ 18 n'ime ndị omeiwu ọnụọgụgụ ha dị 36 tụrụ vootu maka ịchụpụ Oluomo n'ọgbakọ ha nwere na Tuzdee. Ha chụpụrụ Oluomo maka ebubo nrụrụ aka, iri ego nakwa mpụ ndị ọzọ yiri ya. Nzukọ ndị ụlọ omeiwu ahụ gara n'ihu họpụta Oludaisi Elemide ozugbo ka ọ bụrụ onye ọhụrụ na ụlọ omeiwu steeti ahụ. N'okwu ya mgbe o wechara oche ọchịchị, Oludaisi Elemide rịọrọ ka udo dị na steeti ndị omeiwu. Akụkọ nke asaa, maka ụlọọrụ EFCC na Wiri Obianọ. Akachiburu steeti Anambra bụ Wiri Obianọ agwala ụlọ ikpe ukwu dị n'Abuja na aka ya dị ọcha n'ebubo itoolu ụlọọrụ Economic and Financial Crime Commission bụ EFCC boro ya. O kwuru nke a n'ihu ọkaikpe Iyang Ekwo mgbe ọkaiwu EFCC gụpụtachara ebubo ndị ahụ n'ihu ya. Ọkaiwu gara n'ihu gwa ụlọ ikpe ka akpọchie Obianọ n'ụlọ mkpọrọ ruo mgbe a ga-ekpe ikpe banyere ebubo ndị a, mana ọkaikpe Ekwo jụrụ ịnabata nke ahụ. Ọkaikpe Ekwo kwuru na ebe ọ bụ na-agbapụtabuola Obianọ n'ụlọ nga na ọ baghị uru itinye ya ọzọ, kama na ọnọdụ n'iwu niile e nyere ya n'oge ahụ ka dị ire. O kwuru ka emee ka ndị ọrụ nchekwa imigreshọn mara na eji akwụkwọ njem Obianọ eji na mgbe ọbụla ọ chọrọ ime njem na ọ ga-etinye akwụkwọ. Ọkaikpe a gara n'ihu ikpe ụbọchị abalị 4 ruo abalị 7 nke ọnwa Maachị dịka mgbe ọzọ a ga-etinye ikpe ahụ. Akụkọ nke isii, maka ife ọkọlọtọ ndị Republican na Amerịka. Ndị ndọrọndọrọ ọchịchị Republican abụọ gara n'isi na ntụliaka nke emere n'ụbọchị Tuzdee, ebe Donald Trump meriri. Nikki Haley nwere dịrị ka onye a na-atụ anya na o nwere ike inweta ọkọlọtọ otu Republican na ntụliaka ọkwa onyeisiala mba Amerịka dị n'ihu. N'agbanyeghị mmeri na steeti ahụ, Haley kwuru na ọ ga-aga n'ihu n'ịchụ nta vootu ma mee ka onye na-amaghị aka ghara imeri. Dịka ihe siri kwuo, ugbu a agụchabeghị vootu niile, mana Trump ji vootu 10 were na-aga ndị ọzọ ugbu a. Akụkọ nke ise, agha dị n'etiti mba Yemen na mba UAE. United Arab Emirates UAE enyere ego kwado maka igbu ọchụ ịgbagbu ndị ndọrọndọrọ ọchịchị na Yemen ka esemokwu metụtara gọọmenti Yemen na ndị agha na-alụ ọgụ nke laghachiri na nso nso a n'awa nke Osimiri Uhie. Ọzụzụ ibu agha megide iyi ndụ egwu nke ndị agha Amerịka zuru ndị otu Emirates na ndị mba Yemen ka e were nye ndị obodo ha ọrụ tụgharị ma na-akpalite nnukwu mmụba igbu ọchụ ịgbagbu ndị ndọrọndọrọ ọchịchị dịka otu onye si kọọ. Akụkọ nke anọ, ndị nwe ụlọ akụturu na Centenary ebeela ebeo. Ụfọdụ ndị nwere ụlọ na Centenary City, Enugu steeti bụ ebe gọọmenti malitere ịkụtu kamgbe izuụka gara aga akwala alịrị maka etu esi akụtu ụlọ ha. Otu n'ime ndị akụturu ụlọ ya bụ Maazị White Nnaji kwuru na ọ bụ ndị obodo ndị agha Amechi nwe ala ahụ ma sị na gọọmenti na-azọsi ala ahụ iwere ya. O kwuru na otu ụlọ ọrụ nwetara akwụkwọ si na obosara ala ahụ bụ nke ha mana ndị obodo gbara isi akwara na ọ bụ ala ndị nna nna ha ochie hapụrụ ha, nke mere ọnọdụ ndị kwe na ndị ekweghị a jiri bute ọgbaghara. Akụkọ nke atọ, maka ọkpụkpọ oku Yul Edochie. Onye na-eme ihe ejije Nollywood bụ Yul Edochie kwuru na ya anabatala ọkpụkpọ oku Chineke site n'ijebe Chineke ozi nakwa ịlụrụ ya ọrụ. Yul kpaliri ihe iju anya na mbụ. O wepụtara mmemme ndị Kraịst na YouTube aha ya bụ True Salvation Ministry ebe ọ ga-ekwu okwuchukwu. Na mbụ, Yul Edochie mara ọkwa n'ọwara Instagram. O dere sị, "M ga-ama ọkwa dị nnukwu mkpa maka ndụ m taa n'elekere 2 nke ehihie." Ka emesịrị, Yul Edochie na-ekesa akwụkwọ ozi nke o dere, "Oge elugo ịza oku Chineke pụrụ ime ihe niile. Oge elugo itinye aka n'ọrụ ya nke ọma iji gbasaa ozi ọma nke Chineke."
Akụkọ nke abụọ, Ken Eriks agaala leta Mr. Ibu. Na Sọnde, onye na-eme ihe nkiri Nollywood bụ Ken Eriks gara leta onye ọrụ ibe ya bụ John Okafọ nke eji Mr. Ibu wee mara, onye laghachiri n'ụlọ ya ka ọ nọchara ọnwa ole na ole n'ụlọ ọgwụ. N'Ọktoba afọ 2023, Mr. Ibu kpughere na ya na-arịa ọrịa na-eyi ndụ egwu n'arụ. O kwuru okwu site n'akwa ụlọ ọgwụ wee tikuo maka enyemaka ego maka ọnọdụ ahụike ya. Ọtụtụ ndị mmadụ nyere onyinye maka onye na-eme ihe nkiri ahụ na-arịa ọrịa, gụnyere Abubakar Bukola Saraki Foundation bụ onye kwụrụ ụgwọ ahụike Mr. Ibu niile. Akụkọ nke mbụ, Gọvanọ Soludo agbagharala Igwe Neni. Gọọmenti steeti Anambra agbagharara ma nabata Igwe Neni bụ nke a kwụsịrị ọrụ n'ike. Nke a pụtara n'ozi nke ọnụ na-ekwuru ya bụ Christian Aburime binyere aka dịka aka na-achị steeti ahụ bụ Chukwuma Charles Soludo nakwa ndị igwe ọdịnala gafere 19 nwere nzukọ n'Ọka. Soludo kọwara na ihe mere o jiri mee ihe o mere ụfọdụ ndị igwe achụrụ n'ọrụ na ndị ọzọ agbara ajụjụ ọnụ bụ iji debe iwu ala ka ọ ghara imebi. Ihe ndị ọzọ ha kpara na ya bụ nzukọ bụ usoro a ga-esi kpọkọ otu ọhụrụ maka ndị igwe ọdịnala na steeti ahụ. N'aka nke ya, Obi na-achị Ọnịcha bụ Igwe Nnaemeka Achebe kwuru na ha kwudosiri Soludo n'azụ ma kwuo na ha dị njikere iso ya jikọọ aka ọnụ maka ọdịmma steeti ahụ. Ọgwụ na-bụ akụkọ iri gbara elu n'ụbọchị nke taa. Abụ m Adachukwu Ọradụvanya wee na-asị gị ndewo maka ige ntị.